Otu ndị edemede n'obodo Awka kpọrọ Awka Literary Society achịkọbago ọgbakọ ịkwanye ugwu na itinye ọnụ n'okwu na abụ ka e wee ruo uju ma cheta otu onye ji bụrụ ọkwa eze ọchịagha usuu ndị ọlụ agha Biafara General Alexander Madiebo lara mmụọ. A nọ n'oge ọgbakọ ahụ wee chịkọba ọgbakọ nke a nọrọ wee kwuo okwu n'isiokwu bụ Biafara ihe ọ bụ n'oge ahụ na ihe ọ bụ ugbu a. Chibụzọ Obidike bụ nta akụkọ anyị ji nyaba akọ n'uju. Nwa amadi ahụ bụ General Madiebo lara mmụọ bụ onye ụmụokwu Awka bụkwara onye isi ndị agha Biafra mgbe a nụrụ agha Biafra Nigeria malite n'afọ 1967 wee lue n'afọ 1970. Ọ bụkwa ya dere akwụkwọ akpọrọ Nigeria Revolution and the Biafran War, bụ akwụkwọ akọwara dịka ọkachasị kọọ akụkọ gbasara ihe mere n'agha ahụ a nọrọ n'etiti Nigeria nakwa Biafra. Mgbe ọ na-ekwu okwu na mmemme ahụ ka kọmishọna na-ahụ maka nzisa ozi na Anambra steeti bụ Sir Paul Nwosu bụ onye Sachoka Nnabuife nọchitere anya ya nọ na mmemme ahụ wee too ndị chịkọba ya bụ mmemme maka iwepụta atụmatụ dị otu ahụ iji kwado ya bụ nwoke ama ama tinyere ndụ ya n'igbochite ihe metụtara ndị be ha ma kwue na ndụ nwoke ahụ bụ nke ga-abụ ihe mmụta nye ndị ọwụwa anyanwụ Naijiria niile. Ụmụ General Madiebo bụ ndị nọ na mmemme ahụ wee kwuo okwu nke gụnyere nke Njika Nweke nakwa Sochikaima Madiebo bụ ndị gụpụtara akụkụ akwụkwọ ahụ nna ha ukwu dere nọrọ too ndị ahụ maka ya bụ nkwanye ugwu nke nyere nna ha ma kwue na ọ ga-agazi n'iru ime ka ahụ ụzọ dị iche iche a ga-esi na-akwalite ihe ndị ọzọ mere ndị Igbo. N'okwu nke ha, ndị dị iche iche kwuru okwu na mmemme ahụ nke gụnyere ọkammụta Chima Nwankwọ, ọkammụta Greg Mbajiogo, ọkaiwu Sam Okeke nakwa Mr. Ejike Anyadụba kwuru na akwụkwọ Madiebo dere bụ nke kọrọ eziokwu gbasara ihe mere n'agha Nigeria na Biafra ma kwuzie na nke ahụ gosipụtara obodo